ụtụtụ ọma ndị nke m. Good morning, my people. Biko, I want to join this broadcast. Metomaka na like button, then you share this video. Bianu Lienu, Fabian Chika. Good morning from here. Onye Jerema Zomta. I'm going to come now for up there. I greet you. I greet you. Share this video. Okay, manuwa. Boy, Ifeoma. Ikpu Ifeojo. Ifeojo. Ọ bụrụ na ịkpọ Ifeojo Ifeoma Ifeojo mgbe ị ka na struggle to achieve that Ifeoma. When you finally lay your hand on that Ifeoma, do not want to make it look to us like it is extraordinary from what you have condemned. I will keep using your words against your words. Now this Facebook. Obi ụtọ m wụ na today. Ụmụnne anyị ndị nọ n'iru akwụkwọ na-protect the interest of ndị Omenala Mathias Ezeaku. Afụgo na ya savụana ha a piece of ọgwụ ha ma anya. Ọ na-ewekwa n'iwe. Sorry, Bikon. No, man. If you watch, you can end their program. Okay, so my happiness wụ na ụmụnne anyị ndị nọ n'ihu akwụkwọ na kịta kpola onye ike na kịta Nkechi Uwezoka, I greet you. Prince Stan Obi, I greet you. Fabian Chika, I greet you. Kịta ha enwetawana a piece of what they have been serving before, and they think that now we will rest. Thank you, Ijowa, for you denye here woto. We will not relent until Bosonyo decide him. Equilo ugwu na this Facebook. Yes. Afro Omenala hospital, Omenala hospital. Yeah. Ndi fele meshi. You are celebrating Omenala hospital. Hospital aka go sell a certificate of favor. Go say a signboard here board nana. Go straight ahead and show us the hospital. Let us see. If you on a ni mechalo after making mouth. If you on a go see that's St. Nicholas. Na east. Or if you on a go ahead and show us the magnificent hospital. Kai solugu boegu Chineke meela. Yeah? Okay, man, what? Do not jealous
Do not envy. Do not criticize anything in a desirable. Yes. You notice all these people all these people name jealous ebe mmadụ no. If I had a wanyoko, if I had a jealous if I had a work day in and day out to achieve. Now if only achieve without effort and the level of hard work, dedication and commitment to Attire will achieve that thing. When you should be learning from the best. When you should be, in fact, anything you desire to be or to achieve in this life, you should first of all give credit to people achieve go that thing. Buru gingim. Eji wesel no bu onye uzo sibi ite na ebi uzo enwe mpompo ite. Ibe Valentine ezigbo mmadụ daalụ. Youngest mention, I greet you. Iwatago. Today, they are all over Facebook making noise about signboard and certificate of registration. If you can celebrate signboard, if you can celebrate certificate, how much more people will a mighty hospital that can compete with St. Nicholas and Lagos? If I within, you learn from them. You learn from them after he criticized Gidoruha without them knowing that you are actually learning. Yeah? One benta Oscar Manuel. Hello, Ogo, you are welcome. Oh, no. Dogo Mundelugu. Yeah? He criticized Gidoruha, criticized Gidoha na church hamepelu. Little do they know that if I go imepe that church, that while you are criticizing them, you are learning from them. Pia. Imepe. You see, and instead of how you mepe branches of factory, Hane mepe branches of churches. Little do they know that you are learning from them on how you can open your own branches, on how you can coordinate those branches. You finally opened your branches. You started condemning them now. Learn from them the courage. Finally, you achieve that. In as much as even in a 0.0000% because you cannot master this one. If you will jack of all trade and master of none, you cannot master this one. You jump to this one. If I will bouncing baby boy, you keep bouncing from one place to another without even achieving one or finalizing one. The other day, a project Sunday, everything you have condemned. Little do they know that all those things are things in a desire to do or desire to have. Were you thinking that you can ever bring their own down for your own to stand? Yeah? If you okay to do competition where men are. Today, hospital, medical treatment, hey, Seraphic Hospital, since the 19 Ologidi, Oscar Global, Oscar, I greet you. Yeah? Seraphic Hospital, Bobo, Emakwo, Madone, Ndo Kalugolu Hospital. Hospitals had more than 10, 15 years now. 30 years, 20 years. The assistant hospital Akudo, I went there. One of my boys celebrated a birthday when I went to the assistant hospital Akudo with Ijowa. Ofodo private hospitals name Oblo na bill Edumma. You can on a bed. Now, that lady, Anochana, Okohogwa, Kerife Hospital, because no a mission hospital, they cannot chase her away. Her happen that girl or Kopele one bed hospital, Nyezeri Yaka Mbo management. Now, Aska Nuzi, Fonde Yabianyelu Yaka, Weko Hospital Biria. They do it for so many people. Igbo Nation Palace TV. They do it for so many people. Mama Done. Okay, first, before I went to the Assistant Hospital, Akudo, that day, I'm on na Lagos. Oh my guys, here, Jane at the Assistant Hospital, Jay Jofa, Onwelunde Hanwelu, Akubo Hospital Bill, ha, Olueba, Nyem number Madeto, I mean, Nyem Afa Madeto with their bills. Yes, Annie Dons, bear me witness because I actually sent those names to Annie Dons. Yes, by the time I joined at the hospital, barely a week to 2 weeks to that day. I knew about that day. I said, na name with us in Debia, clear hospital bill, ha, nda naba.
we have to channel it into other people. Now that girl, even the hospital na ensure una every morning no really know to they have to look around the excess of nefa. They will give her, she will eat. One well angle. Yeah? One well angle. Ne shezi uposi mother ya biakuri ugokona. Yeah? This is a mission hospital. Jane and Kende Catholic cathedral nke do na Igbo. Jane there. Yeah? Lab series of labs ime now. Lab I want to do it there. Because now their own woody cheapest you can get anywhere. Jane Okwane. Jane na Kelafa Hospital ha Mercy of Gono. Ijeba lab nya ijeme test result na lab ha is the cheapest you can get anywhere. Isho Jane out where Jane nene kefu. Yeah? Jane nene kefu. Imamadu ne Jeremiah Omoto Fair ndeni na which are hospital and clinics do very powerful. Ha book that they go well. Yeah? Inenyo hanya ina akoto ha wela akwadowe mpompo no kuko ina achelo. Yeah? You can ask okay afu go nketa e-money na e-money na agba Rolls Royce like a Rolls Royce. I have to start praising e-money first for buying that thing I have been struggling all my years to buy. He has done it. He is number one example here saying that if e-money can do it, I can do it. I will not come first. Yeah? I am not okay. Queen Umude Queen. Go and make another account. Case ye lugo ndeni gwente. Eyota go. Ohota ke kwuwelu maka yo. Kwugariwa. Imepe page tie buko obi na ina kwugari. Je na achose ebe ya kwasere. Who is creating fake account? Is it me? It is you who go around creating fake account. He create it picture bukobine. He create ye man obi karawo. Remove Zion from Afar. Tiye Omenala. Tiye page Mathias picture of Mathias. That is whom you represent. Yes. Itiye bukobi because name mana Afa okwa unono at the moment. You see? Now, as I was saying before now, a man if we feel admire to achieve, or this is what you are aiming to be, you have to start recognizing the fact that you know the level of hard work it is going with yet or difficult. But this person has managed to achieve that. You have to give honor to whom honor is due. Yes, who you are learning from deserve accolade and respect from you. That is the only way you can do better. Or because of jealousy, only when the pastors who has managed to bring their members together and build a solid foundation in where they are worshiping God from. It is because you have failed to appreciate them. That is why you are failing to establish a church in Asho. Mpo akurubo ema pona je Port Harcourt je mepe ebe mmadu 7 na bia kwaka Lagos Port Harcourt akurubo ema go na je Abuja ebe your brother ofu nwa dia no no ogu unu nwoke nephew na ndotue na bia do na eme family meeting all in the name of Omenala Ezeaku branch Abuja ema pona gbagota Lagos je mepe ebe ha na eje ano na ba anu nkwu ha lu ebe ahụ kụba aka kụcha aka ha goji butuo nkwụ nwa nkwụ ha ṅụcha nkwụ ha na Friends Club amụghị na ndị nke ahụ ruko 12 na jack of all trade master of none. A church nwelu about 6 to 7 branches but he nweho registered 100 or to 200 members. Yes, Ogochukwu, I know now. I'm tricks. I want what an egua. I don't want an egua now. I don't want an egua. Now, Jenny Yenu. Hironi Yenu. If even the Anglican lullaby. Jenny Yenu, Kifu, if an emeba. E mama do ne treat go ni yenu ha ogo people na bia deposit ego ni yenu ona kwudo ndị man na nokata ndị ife Chineke na amasị
ndị nwere obi amala Chineke ọbụlọkwa ndị nwere obi mkpume na ndị nwere obi onugbu na ọgwụgwọ jee park ha drive in etu ahụ si wee nọkọta bịa randomly ha deposit ego sị ego agwụ onwe ndị bịara hospital a of course onwe ndị ya ada ewota Oscar bịa n'ọmụ ndị ha maka nna apịa ụnụ n'ahụ ife na-agwa n'ụnụ wee eziokwu n'ahụ ife na-agwa ụnụ wee eziokwu Oscar Oscar ife na-apịa ụnụ wee eziokwu n'ahụ now ịghọtagonarịze Victor juzienu m my brother now juzienu m etu ahụ si wee metụ n'obi mbata etu a ka ndị ife Chineke na-amasị ọhọ ndị bụ obi onugbu ha pụtaghị deposit ego sị onwe onye bịara ebe a narụ treatment of course o nwere ndị ya ada eweta ego eji arụ ọnụ hospital nwee ndị ya eweta ego a eji arụ ọnụ school all those things thank God na Mathias aghọtago now na-eji ego were arụ ọnụ church. Yes, that is why we all improve go from all offering now to Project Sunday. Hey, Meshana Project Sunday. Or announce guru ha now na ha mako that they cannot stay in that rented apartment forever. And at least within the next 3 years, they should be able to move into their own private property. So he go now n'ime that shoe. What if ibe na-afụ? He is now more confused than any other person. Or rush use bo. Now, there is nothing so interesting in Mathias building a hospital, or building a clinic, or building ofum polum. And sometimes Ishi mepe a pharmacy shop or a chemist shop. When them do not a chemist shop, there is only fele do dia. Ishi mepe dispenser, ebane logo. When the mother nation you mepe dispenser, ebane logo. Ejena degido lab this one. Chemotherapy nka. Go see if go signboard, if go see if you na signboard, propaganda. If any na hold themselves when no for the general hospitals are him, if any na. Yeah? If any na hold the dia, melo who dash monkey jacket, onye dash monkey jacket, on doya dago, goya dago. If go if the Juna border, medano fu, kakono do perfect no fu, before we govern doso. Abiapola jikem na jiamum. Yeah? Nyake abiapolo. Yeah? On the aguru kabalo. Now, as I was saying, there is no reason whatsoever Onyeji are rejoicing about this hospital. What is there for you people to rejoice? Igbo Ocean Palace TV. Thank you, sir. If Onyeji are rejoicing, if I would the same hospital, the church is in where onona kote. So ono piapa zero that same hospital onona koto. You people want us to be clapping. Lodano ko join the League of Ndemwebru before. On Ablon this. Yes. Hey, what I go? Ezugo, if you come to Oru Town today, the best hospital is St. Mary's Hospital, owned and managed by church, brought by the early white missionary, and still the best today with good equipment. My brother, we know all this now. Obosinjelu. Obosimoni iju wa uweje na compound Reverend Canon Levi Dike. Sieba uweje na zo cathedral ebe nidia. My grandfather nya wanne na my dad, the same father, the same mother. Ngwalo no den no nyao. The first Reverend, the first Anglican priest enwelu na Nuruago, and the second in Nnewi. It was boldly written na Ninie. When we went there, I bazie n'ime oninyozu ebe una akwụkwọ nde St. Mary Sido. Ebe a ka eniri my grandfather na my dad. Oge mbala ebe a, I showed you people mmiri church gbapulu wopụta ya n'ilo ndị mmadụ bịa na-echiri free. I showed you people a borehole tank church gbapulu hang mount ngwa tank n'enue wopụta tap ya n'ilo ndị mmadụ bịa na-echiri. It's nothing. Jena Chukwu nonye Microfinance Bank, owned by the diocese, Catholic Diocese of Nnewi. Jeba kefu kesi enye ndị mmadụ
esi enye ndị mmadụ ego at a minimum less discounted rate ka ha wee na-eme business je dia ka ifu a mighty work that microfinance bank na-alụ. All these things, before you can start implementing it, you have to first of all thank and appreciate people who have started doing it since 19 before you even conceive that idea. They are doing it more perfectly than you can ever do it in the next 10 years. It should be a question. It should error on hospital. Wo jeyipwa. It should error on hospital. Wo. If a melumu buonu ye. It should not nyawe on hospital. Upon nyawe on hospital. My guy. Upon nyawe on hospital. So anything actually mean what? What I go? Anything actually mean what? If you want to be an industrialist tomorrow, you must first of all appreciate the effort of Kultur to Hanando Tue. Those people who have managed to build a conglomerate in this economy in Onime. Nigeria has not been easy. So if you want to be an industrialist in this country, you must first of all appreciate and acknowledge people who has become successful in that field in Achebane. Then you will know that you will learn faster when you go into that field. Or playing Olo, and I got to somebody gagulu 70 miles away. Yeah? Ogo, I know, of course. Seraphic Hospital, what they do is that now, Opolo na epuje na Seraphic Hospital. Ki je mwa mo ke je treat you na anything na eme. Yeah? You people will pay, and people are paying because they want to support what is happening there. Ndemwelego will also love to support what is happening there for the benefit of Ndemwelego. Now, Opolo na ebutezie ga ebe ahụ oburu na inwere ego. Seraphic water and other things Zion nwelu. Ọ na-eme ha mebe production, measure production. Ego na apụta ebe a ewele ga na-eti na Seraphic Foundation. So onye bịa na Seraphic Hospital onye ahụ enweghị ego ayeji wee treat ihe eje maya aka si na Seraphic Foundation weta ego wee kwụọ hospital bill ye and it has been existing till 19 yeah, what I go, it has been existing. There is nothing to be said. I've remember Kelechi Neku. I've remember Kelechi Neku. Kelechi always say no Seraphic Hospital. Mathias na Refa. Kelivi yeme. Unejenye showore. Gwenya tiye. If you yeku Mathias, thank you for keying in what churches have started doing a long time ago. Nwanne akudo torum now. You know that there's some hospital akudo. If you know do as old as mother house do bono no go to go. You want to go? Bishop Ndubisi became and changed the narrative. Changed the face of the same hospital akudo. Till today, agamu madu gamu. So many people and there's some environment around the Newi. How much worry that San Hospital Akudo can they use? How much worry that San Hospital Akudo can they use? Very cheap. Very, very cheap. Ilu eba, ndena lu eba do professional. Yeah? Ada waga. Onwe ifu no ya alu today. Oh ya wono locha afie afudebekwa onwero gono do dey fa or school kono ya lo e so kam osaba ga fa school do standard do nya school zo do solid ohagwo ono class na abo ma webo mazi no nokpuru ukwu mango n'okwu ube agụ akwụkwọ. Yeah, so what is the ife enu ono na akoto sinsi ka announce ono na achi ime ya eme ono bido what of nde nozi no gulo iwepo ayi no gulo iwepo. What is so special? Adova signboard na go so no certificate of hey, are you trying to surprise people or what? Yeah, there can to so many hospitals who name exist to solid, very standard, very, very standard.
I can bet you that you can never meet quarter of that standard. We can only hope that you will be perfect when you decide to acknowledge people who has gone far in that area. How can you want to build a successful business, but you will be talking down now somebody who has successfully built his business, who you should be looking at to build your own business? You want to go into school. In nature, a proprietor who has built his school railway foundation over the years, when you should actually be learning from the best. This is how you people go on. They supposed to learn from Anyoko. And that is why some people are still backward today. Because the people you should be learning from, the people who should be mentoring you, you make them a center of your competition. How can you be doing competition with you haven't even started, but you are doing competition with somebody who has gone far? Yeah? It is good to get motivated by something, but you cannot obli do hello rice today. It's all kagona mother's pride. But kagona ibe to rice or Chinese rice be the competition. You will go down along the line. You have to look around you for people who know you are that motivate you. Those people has gone far. You should be learning from them. Eba into lubrication plant keta elwe ibido ozugbo egbawa sea horse energy anya egbawa ibe into lubrication plant egbawa anya. Do you know that the journey you can go in the next 10 years, these people has covered it the last 30 or 40 years? Yes, these people can call you and even give you an idea which they have not even executed. You will execute it and you will go far. Are you not aware? Are you not aware? Eh? But now, every single thing on condemn Golo. Because now, Mathias Ezeaku we go ogwego. Kita ka nkweta na ogwego dore. Okonse na ogwego adore. Una afugo na ogwego na alu olu. Okono siri na okite. Una afugo na okite siri n'isi unu na alu olu. Okono afugo Neka dimpa mmadu do kam si we kpokọta unu n'ime isi ọnụ. Yeah? How can somebody be telling you na rice stew adọghọ mma na ọlụkwa n'ihu bupụta rice stew na-eri ya? Ka somebody esi agwago na rice stew adọghọ mma o bupụtakwa ya na n'ihu na-eri ya? Mmadụ a na-asịrị na ịgakwa ije wo the best ị nọrọ fiye ka ọ bara boss. Mmadụ anọ na-asị nwanne hapụ ndị a na-eje Lagos mmegheri ka ha na-emegheri ọ nọrọkwa n'ihu baji yu osi ụnọ na-eje Lagos. Ka mmadụ ya esi agwa nna hapụ ife ahụ kwa ifuru ụtara erizi n'ụtara o ka mmadụ ya esi agwa nna hapụ ụtara erizi n'ụtara o erizi na akpụ adụghọ mma ị nọrọ n'ihu ọmaka akpụta ya nọ n'ihu na-abịa ifuru na iji anya iche na iji anya ejiri anya na even self o ya eme iwere ego gotara ụtara ahụ na-eri ya minwa ya ọgbakọ na ọdụghọ mma ọgbakọ na ọdụghọ mma. Ọwụ na share this video because eji m olu ịmara ha na ọ nọ apụta ọgwụ mmadụ 5 share go video ọ na-ewutekwo m na anọla ebe a na-apịa m ndị ha mụ na ya dị share ya minwa ya ma na ndị nke m ka nkụ ebe a jee ebe ahụ like na ala ọvụdụ imetụ ya aka anyị ebe Igbo na-eti ọnụ aka anyị dụchaghị ya jee ebe ahụ metụ ya aka. Ọwụ na Ishi abụ this video Godwin Mexico ka ife na-atọ ife na-agwa gị eziokwu na ngwa n'anya ana m eri rice ngwa n'anya ka ife ha na-eme. Rice is not healthy for you. Pomo will chaff. Pomo will chaff. A young guy that's supposed to hear that pomo because pomo is not healthy for you. The pomo. Rice burunden na anyị ha gbuo ndị nne nna anyị ha nekwa rice yo. Ofeke ka na-agwa
Mmadu gwarawo that instead of opening churches, that we should start building factory. Onoluni who dear, Omokunolo factory, he will make money. Look, come factory and one the factory. Even no. I want to build factory. Not even apart from employing people. Only on factory and Halu first to make profit. Of course, it must come with employment because they are on Naki. But the aim of Onyo Nalo factory today is to make money for yourself and not even for another person. It is to make money for yourself and your family. So who says if I have money and then who says I cannot build factory? Factory in each day go. Okay, conglomerate be to build to go today. Can have my personal pocket apart from Omeka and family. Chikasin village, Chikasin, Chiko Kafo, innocent plant, Ajoro Zotike, Dabrosa, what is here? Uru industry, Ngobrosa, name them, Koteka, Ike Godha, Ndahu Nine. Factory ni na hanwelu, manufacturing plant ni na hanwe na newi. When you name at the end of every business, a wo profit don na bianye mwa wezu go se libe. Okwahana family ha jie balo garanya. So anagwa mmada agwa nya bia mi ifo yeji we nwe ego. Anagwa mmada agwa nya bia mi ifo yeji we nwe ego. Yeah. Igola na kiri aye lower factory. Yeah. Opaga ye buji. You don't want to have money. You don't want to have money, but you love me enough to come and to come and make money, but you make ego. You want to remain poor. Poor. Is that what you are telling me? God will Mexico dalo as in equal mahi bezie. Esne to a wolu abracadabra we mechisumu na ini na nyahache na ha na afuzo. Hamona ha hafuzo. Hamona ha hafuzo. And the moment he juro ha jujua basalo Mathias, he bido barriba around. They cannot answer it straight. Now kwa ha wolunu constant appetite to continue legitimizing alo na ani Igbo wopo na nko. Wolunu your antichrist mode wopo na nko. If somebody but on a program yesterday and on a comment section, na quote room Bible ni no na quote room so ko we confirm all now with saying that you can make heaven. If na this has always been their problem. If ni now Bible ni na ho na quote room yesterday, who ko we justify yalum ni fe damina kulu that you just have to believe in Christ, that whether in a sin or in a boom man that no ya kusi anyway. That has always been their problem. They want to continue in sin that grace may abound. That has always been their problem. That message that na the for joy you cannot make heaven is what is tormenting them. Yes, that is why they are looking for every message. So they can get that message from anywhere. Some of them, they don't even care about Omenala what or Omenala that. That is why when you ask them, Mathias on a Omenala, they know that Mathias had a Omenala. Why are you supporting him? Because no up against that same thing which you are up against, which is church. All name church pastors. And when we start, we will have to talk about Christianity. Then knowing that in Christianity, church is a place by in a jack. And our leaders now those church are pastors, bishop, and this. So you have to start with that modern name, which is Christianity. Yeah? They are all individually up against Christianity. Now, a very interesting and intelligent something. Somebody could na program na banenya, which is Mazi. I think no Mazi could that thing if I'm not mistaken. Or Mazi could that thing na banenya. What I go? Mazi said. Now the most shocking thing about even that owner, they all believe in different things. Yes. Now let me add to what Mazi said.
but they now have one common barrier no shiri huzo. But they all believe in different things. Ụfọdụ n'ime ha believe na alụsị. Ụfọdụ n'ime ha believe n'ọgwụ. Ụfọdụ n'ime ha sị na alụsị abụlọ omenala Igbo. Ụfọdụ n'ime ha sị na alụsị wụ omenala Igbo. Ụfọdụ n'ime ha believe in spirituality. Ụfọdụ n'ime ha believe in spirituality. Ụfọdụ n'ime ha believe na ịkpọkọ ndị egede na ndị. In fact, they all believe in many things. According to mmiri enwilo, ọ sị that na proper message Mathias is supposed to read the treaty. We are Ebukeze, you are welcome. Yeah? Engineer Simeon Uchenna, you are welcome. Yeah? And what I go? Now, also that the proper message Mathias is supposed to read the preach out there. Science and technology, which is what Mathias is preaching. Now, Mathias only preach science and technology. Television adubem onya de gotarinya. Yes. Onya gwalum muti this thing. Window kerifana na window blind instead of curtain. Onya gwalum na this rechargeable fan. Ya come look closer to me here. Carry standing fan adu here. Onya gwalum onya kuzirim phone nje golu. So, ke science and technology on akuzirim. Or I can make use of my money. Carry on to making. You spend your money on your preference. I spend my own on my preference. So, on a specialize in science and technology. Kona ba Oscar send the area request. Mo de comment can send a comment over battle. Kona ba Lexus 330. No feel no ka some technology on of $100 V8 Land Cruiser. Anniversary edition ha. Offer den agba. Omo na technology ka more na that motor carry nka ho na agba. Offer den agba Lexus 350. Omo na technology ka nko na Lexus 350 carry nka ho na agba. So in other words, your resources you have stop you limited in science and in technology where you can afford. So what are you coming to teach us? If I have money now, I hurry a gym na hospital day to one day. If I have money, I will a gym mobudo you. Umurunya maho. I hurry a gym mobudo you. Yes, on Jason Nicholas na hospital na Lagos. Oh, ya kun you go hospital I afford there. What I go now? Go to Toronto Hospital in Onisha. Toronto Hospital in Onisha is a very powerful hospital built by former Igbo. Former Igbo Mpata Eze. Emoko mgbe kelafa ya Igwe somebody Eze. Igwe robot Eze. Akpụrụ ya n'ime that hospital. Emoko how many years ago? Over 50 years ago, or 60 or 70 years ago, ka Igwe robot Eze conceive the idea of Toronto Hospital on a chat. And Toronto Hospital on a chat till today, kapuna standard fashion. Do you think that now a lot of people will not see Toronto Hospital now how that they don't want to go to Toronto Hospital? You go to where your money can carry you. So there is nothing like it. Mathias teaching us science and technology self. Anama assist million willow. Even Joanna assist million willow, and Mathias not out for his own personal business and gain. He is not on any party to better the lives of Ndi Igbo. Nothing. Or not on anywhere. Can you find a kuzilai or I can make use of money? 100 million, 100 million. Or I can make use of it. Is that what you are telling me? Yeah. Or I can make use of it. Yeah. He can make use of it more than me. So he has no teaching for Ndi Igbo. Oscar, they comment, can see a comment he has no teaching. So they have to first of all define one part a message has yaga. We can be asking you people different questions. Mathias it is a clear distance. He is out to feed on the gullibility of Ndana now na Facebook. Unane push agenda, nyawa norone establish. Abachos are go mile. Abachos are go mile. Uno they celebrate Omenala hospital. Which hospital? Which hospital? I for chanka haya for them. I for chanka haya for them.
ụnụ anya eje mepe ebe a na-agba ọkpa chọọ ndị ya eji mgbọrọgwụ na mkpa afịfịa were agba ọkpa ọha ifunu ya eje mepe ụnụ anya eje mepe herbalist hospital ebe eji mgbọrọgwụ na mkpa afịfịa were treat ndị mmadụ ọ bụrụ ifunu suppose ide emepe ha ancestral voice you are welcome ọ bụrụ ifunu suppose ide emepe bundle of confusions ọ bụrụ ifunu suppose ide emepe message unu ka before ndị ọcha wụta bịa ndebe anyị nwere John Obasichukwu nyafụrụ aghụ ya na-ekpoghu ịpụkwa na this broadcast ka mfụ ya na-ekpoghu. You are always proud of yourself, more proud than your Mathias, more proud than your Mathias. Do you think that in the main way what it takes to be as proud as Mathias? Mathias or cookie bodu so local, or do so local now when if a local Jew man call, but on a do proud and I Korea can say rise on yapu begu nyawu agwana kam man eke to ye if odora na kam wo tengu yapu begu no let back on a way. Oh, you do far away. Nwoke kwunoko, nwoke doka nwoke na-ado. Ịghọtago? Nwoke na-atụsị mmanụ, Mathias ọ na-atụsị ụdị mmanụ a na-atụsị. Ị na-echa nwoke dị ebube doka m, ije na-ego ọkụkọ Igbo ntị. Ka ebe Mathias ma, afụrụ m ebe ọ na-ekwu okwu sị, sinsi nji wee jecha be ndị ọcha, kere ebe ube ndị ọcha o jere India ube ndị ọcha. Sinsi nji wee jecha be ndị ọcha, na-enye, imagine ụbọchị o ya emecha wee jee ribe ndị ọcha India ube ndị ọcha o jere ube ndị ọcha na India etu somebody si wee jecha Egypt bata aya ya nụrụ gị ife inecha nwoke na-atụsị mmanụ dọka mụ esena nya eluhom ịdụ proud na Mathias do mmedo proud ọ bata na Facebook ọ na-eko ka ụgbọgụrụ na-aba ọ na-akọrọ ya aka na-asị ride on o dowa ka ndụ proud aka m ebe ndị ya nya ndụ proud aka m ebe ndị ya ana m ajụ n'ụnụ ụmụ ofeke amụghị mgbe ekere nkụ ụkwa look efitiri m ụnụ na Facebook a mana unu amaghọ obodo ọhụụ na-enwere ndị ntisa enwere ndị ndozi ịghọtana obodo ọhụụ na-enwere ndị ntisa enwere ndị ndozi nyawifu na amaghọ my message na hunt unu you people cannot deny it. My message na hunt unu and it will keep hunting you people for as long as unu ma eziokwu na achọ ka unu were elurungo eyiringo onye unu ya bịa were emotional blackmail wee megono you are proud bịa na camp unu ka efu bundle of pride. Look at Maazị Dibia nke ahụ na-akarị onwe ka ya sị n'ọwụ gono. Sometimes I wonder if unu ya eme na unu fuo unu in the position ebe ndị pastor unu na-anọsọ ọgụnụ. Do you know that those people, sure, they can carry themselves as presidents and governors? You want to go? Governor one na control congregation, ebuko bi na control. Yes. The number of people in Imo State, Keta, onunu number of Zionites all over the world. So why do you think that na ono pota na fuzia hewo nwa na ekwu okwu? Mana ono ya ada ono pota ona na-enye mkpọtụ Maazị Dibia na-eko ka bread malibu. Ono fu yo na akọrọ ya ka na-asị ya Maazị ride on maka na ọ na-efeed wit nsị na mamịrị si ya n'ọnụ apụta ị na-aṅụ ya 21st century detu aka dimkpa mmadụ dụka ahụ ya apụta na Facebook meghepụ ọnụ na-akọ fụsịrịma 21st century ife ọnwụ na mmadụ na-efeed agwa enya rie ya ọjụ na ọya eri gbafelu. They are trying to make you see how beautiful an Igbo. They are trying to make you to see how industrious the ancestors had. But they have all sold their ancestral lands. Helene umosa ụfọdụ n'ime ha ndị Osaka. Helecha na obi ha gbafuo. Onoruzi ebe a na-asị our ancestors are this one. Jukene no mari ebe ancestors ya no. Omandewu ancestors ya. Yeah. Omandewu ancestors ya. Omabenna oya nata mu benna ye again. Jụọ ya ka ọ sagodu gị.
ọnanafụ na mbụrụ ụzọ jụọ ha kelee ebe ị nọ ha sị m anọ m Amerịka. Mba, onwebụghị onye n'ime ha gwa m nọ na Amerịka. Ọsọ ndị niile gwagoro m na ha na Amerịka wụ ndị ọwụ napụtara ikwu na ụka ọsọ ndị ahụ ndị na-ekwu na ha na Amerịka. Ụmụnne anyị nọkwa Europe isi kpakọrọ ọnụ ka nkuo, mana ọdụ nka ndị a na-adọ mma awụ Europe ka ha ka nkụ. Ọdụ ka ndị a na-adọ mma awụ ndị a na Europe ka na wee nwee ndị a na-adọ mma too much. Ịghọtago, n'Europe ka a nọ wee nwee ndị a na-adọ mma too much. Ịjụọ ya ekele ebe ị nọ, anọ m Holland. Ifere ka ọ esi wee shepụ ọnụ wee gwa gị ya, anọ m Holland. Kelee ebe ị na, anọ m Turkey. Ifere ka ha ya esi eshepụ ọnụ, anọ m Turkey. I'm in UK. I'm in UK. I'm in London. Ifere ka ọ ya esi eshepụ ruo ọnụ. Why not isi m I'm in Adazinnoku or I'm in Egbema Ozobolo, ma ọ isi m I'm in Ịmụnakwa Ozobolo, ma ọ isi m I'm in Ngọkpala. Shape ọnụ wee kpọọ be nna gị. Ị na-akpọ obodo ndị ọcha, ị na-akpọ with pride, na-eshepu ọnụ, na-aga n'isi, na-etinye ose na magi, were akpọ ka o wee tọọ ụtọ. But you are here marketing Enzo paracetamol. Mana ị na-aṅụ ọgwụ another company, but you are marketing Enzo paracetamol. Ifuru onye nke bata na my brother, my namesake Ezugo. My namesake bata n'abalị nyaa. No gbago ticket o eji nata next week. The moment in fact ozugbo onunu ebata program m mpe ha welcome to my program. Ekpo onye ticket ozugbo say buy ticket for me. Ngwa next week batakwa program from your village or from Benna. Ono na agwa ego. Next week bata my program from Nigeria. Ono na agwa ego. Onye amọ ndo no. Onye amọ ndo no. Every day na embassy na akwụgharị. Je even na Iraq na embassy in Iraq and Iran. Ilu ebe ahụ ifu ndị sịrị na home of ancestors ha the best. Ifu ha onye ọna chọrọ ịgbapụ. Ọ atakwa ego today. Ọchọ onye eje gbatara ya na Lekki. Oworie na-ekono property na Lekki. Ọ na-ekono nwere ụlọ na amụwo. Ọ na-ekono nwere ụlọ na amụwo. Ebuka Obi shọkwa ka obidokwa go back to your root agenda. Let us go back to ebeka anyị na okwu ndị Imo State. Ịgbapụtakwa nke a nwanne gị chọrọ isi Lagos buru ife o ji wee dị ebube wee bune na East. Ịgbapụtakwa eme n'elu anyị emetụ ụnụ mma, eme na ana anyị emetụ ụnụ mma. Wee zokesego ya aga ije ya awụ ngwọrọ ka egosi datụ inu ya na-atọwasị m isi. Oscar Adam down. I am down. A na-apịa ụnụ mgbe ndị ha bụ na-ekwuzi na calm down. Unu enenezina ka mmadụ si ekwu okwu. Ọ bụrụ na etu mmadụ si ekwu okwu na-agbakasị ụnụ ahụ, ụnụ ahịa dị follow Mathias nwere nwee nkwakịrịkwụkwụ n'ime okupụ ebe a ife iche na-amụsụ. Okupụ ebe a ife iche na-amụsụ nwaanyị. Akwara niile dị n'ihu apụta hit esi ma n'anya ma n'imi ma na ntị na-agụsị ya. Ọ na-aba o nwere nke ya woruzie oyipụ akwa buru ngwa tọwara ha ka tọwara dị na nwunye ya eji wee fioko onwe ha. Ihe ekpu blanket ya, ihe eji tọwara ha wee mee blanket n'elu bed. Oworie na-abịachi ihu, ọ na-abazi owo tọwara ahụ etu a na-abịachi ihu etu a, ọ na-aba ọ bịachachi ihu ofe tọwara ahụ etu a, ọ chịrịchịrị ya ọzọ jee n'isi ebe ni jechịrị ya. Ọmụkwọ mgbe ọtụjeru tọwara ahụ n'ime ebe ni. Inezi anya na comment section ifu ndị ya dasị ya nwa Chineke ride on, nwa Chineke gaa n'iru, nwa Chineke gaa n'iru. Ebia na my own Ezugo calm down. Ụfọdụ asị Ezugo ị na-aba mba. Mba Mathias na-agba ọnụ maka jie. Sọsọ Mathias nwee right ịba mba. Sọsọ nwee right ịba mba. Ọ na-afụgo ife. Onye ogbu mma na-eme ewolu mma gee n'azụ. Ọ na-enye azụ ya. Ịbụ ha ndị agadi nwoke a na-eje ebuchalụ ụmụazị. Etu a ka onye esi ene nwanne nwaanyị, nwe nwaanyị, ụmụnne nwaanyị. Etu a ka onye esi ene ha pịa because ọma na ife ahụ ọ na-eme.
oji enwe obi ụtọ ya like ka mmadụ nwe obi ụtọ around the bone. Having said that, there is really nothing special about signboard hospital at Dobaronana. We have been seeing it. In fact, it has been there since over how many years? There is nothing special. Yes. You can only do and add a little. The same thing on Igbo Love Themselves Charity Foundation. He is doing this, he's doing this. When we talk about giving humanitarian award to the top 100 Igbo people, Mathias cannot be among top 500 unless Oscar organized it. Unless Oscar organized it. Yes. When we talk of giving award to top 100 or top 200 humanitarian award to our Igbos, Mathias cannot be among top 500 unless Oscar organized it. What I go? So, what is so special? Like I said a long time in my program, you are just one out of how many Igbos name that thing just to supplement in Kendo's name. We only fight be Jozoblo now. Jozoblo. Jozoblo, Iru Ozoblo. If you a single Igbo man no melunaka, Onya Ayabof Golie. Onya Ayabof Golie. Yes. Only a single Ogohane me in one sitting here. Mathias I am in the next 10 years. Or Yezuhi, or Yabiawan Nam, or Yabiawan Nam women. Yeah, we have them. Then when we talk about them on Iwaji, I will close my eyes and pick Zeus. I will close my mouth and pick Skibo. Yes, I will pick Zeus. I will pick Skibo. I don't even want to talk about Okurora. Okurora supposed to do it. Okurora supposed to no. Ana Wafa Bishop also bro. Ewekpo Okurora. Makonye nka ha mo no mmadu ko ummo. I don't need to call Okurora here. I'm telling you people, you should mention their names. Because as far as I'm concerned, Mathias is forcing it. And you can never force anything. You can never force anything. Ada force if I force. Oscar, for maybe Messi way, exit the program, then you come back again. You send the Z request. Agent and click here. Neighbor Faru no kita. Go see homo ebe Messi way. Invite you in. You got to go. From Dalo Shine do thank you. Sebastian Dalo. You got to go. From ebe Messi way invite you in. So go out and come in again. Yeah? You got to go. Let me tell you people something. If you fail, Mathias is supposed to read them. I could call one day about Stanel group of company. Only Yama was Stanel today. You want to go? How he met Stanel. You want to go? Dalo, thank you very much. Oh, thank you very much. You want to go? I could call about Stanel, this guy in Stanel group of company today, on how he met that guy, his encounter with that guy. That guy knowing that he want to do more like Kosharis. He want to be like Kosharis. Ubido sowe Kosharis sowe to the point of even at a point Kosharis is in a from a Transcorp or so. Jacob, the guy there will lose 50,000 TN. Now when I say, this guy or Makunyo, or send to a cast, we make it until one day this guy approach you. No sure Konyeriaka, we guarantee of loan na Access Bank. Or see a go ne or 200 million. And what I go now, Unenecha requirement and everything of Unefa we fe. When he kill this guy, so according to those who go, or see, or this guy, we sign or out to 200 million when you're the guy. He said a lot of things. I will go and bring out if a million at that day. Post back on.
Today, Osionu, behold Stanley Warfare, behold Stanel. The guy for Koscielny, he knew that when he look at the life of Koscielny, when he emulate Koscielny, when he make Koscielny a role model, yeah, that he can achieve a lot. Koscielny achieve. Ogbebu natana akamweru wengon neyala. Today, look at Stanel. Go and see what Stanel is doing. Now you want to be like Koscielny. If you don't cover your honor, if you don't cover your honor, Uluoneko, Koscielny Saneko, Nene, Obrumoto, Potaka Moye, say to a guy, or say to a guy, Nene, Oishatrazo, Mayenga, Ocean also said the Melo factory, factory in call, go to Cornalo, General Denalo factory. Do I kiss which you don't care? What if I had a convocation? Jenny Nindini in the room, Madanyoko. Jenny Nindini in Abiasego, or Kifnonia, if any na Hana Koto, Nebunya Hono, with a hand it is a ime. Or maybe business, or a shop no so Jema Brumoto, if Okamoto si agonia na Bagefa. Mota Hona Koto, Obosoye Gote, or a GFI, where generators giving no noga. Manon Okoto, the Bomad Golia. Jenny Nindini na Madanyo could do jealous of somebody, or block one dinner. Agwa criticize from a place of love. It exists. Jenny Nendeni na name malicious damage to image madu. That thing Hana a condemn pneumonia is what they are burning their candles to achieve in this life. Yes. Yes. That is it. It is what has taught me. Because only if we wash your back, can't go and see about the shine washing. I call woman's. I don't like watch shine. I don't like it, but wash it on my short. After 2 weeks, if you are wash your naka. After 2 weeks, if we are wash your naka, Mano for Hana wash your naka, will make you balananya. If I give why no bolo, why problem has always been why must it be you? Get it for you. Otherwise, everything they have criticized where you are, they have all done that. Have you asked yourself? Every single thing they have condemned that you have done, they have done that and even done more. Let's send the request. Why is it that I cannot bring in people in this program? If you and I are bringing people on a program and try to go to with Oscar. Let me try again with Oscar. Okay. Oscar Abe, come on, no, you decline. Every single thing they have condemned, they have ended up doing. Yeah? At some point, decline Oscar. You need to exit the program and come in again. If possible, refresh your phone. Yeah? Every single thing they have condemned. They have all done. Look at them celebrating hospital. What have they not said about a Seraphic hospital? Okay, let that hospital even come into operation. We will monitor the activities of that hospital. We will monitor every single activity of that hospital. Na Facebook, on Afubo Dife. On Afubo Dife. Everything about activities of that hospital will be monitored. I know. On Afubo Dife. The hospital. We will see how we are going to run it. We will see how you are going to coordinate. Igbo. Good morning, sir. I greet you, sir. No, once in a while. I form a comment.
Udo sir. Kema ka nwa ya nyofu mma no na mujari. Adum ma. O nwere that topic I na-ekwu that topic the hospital ị na-ekwu okwu ya. Ihe kwatara ndị be anyị today adịghịzi echiche ọfụma na ịghọta na ndị be anyị nowadays before ndị be anyị nwere ike mmadụ na-apụta iwu ebe osi apụta ebe ọ na-eje but today onwe ozi onye na-echezi onwe their brain bụ one way traffic. You know what my point is? Yes, sir. Ndị be anyị today bụ one way traffic ka ha na their brain bụ one way traffic. O nwere interview watchere emere Mathias Ezeaku. O nwere one lady na-eme interview. O wee na-ajụ ya about the hospital. Ọ sị na ọ ya emepe na 1 month na-abịa. Ịghọta na Mathias ọwajọ Mathias kedu ndị ga-enwe access na the hospital ndị omenala according to otu egere nya okay wee jụọ ha ọ bụ ndị omenala nwere hospital ọ gwa ha mba nọ na the hospital na ndị omenala ga-enwe ego ha ga na-akwụ ọ bụ na by month or by weekly onwede nwa ide but also ọ ga-enwe ego ha ga na-akwụ ọ bụ na ha efiluo ịkwụ ya na ha ga na-akwụkwa ụgwọ otu ọ dasị si akwụ ụgwọ n'ọnya mere ọ ji wee kọtin with the n'ọnya mere ọ ji walụọ the hospital with the afia nya na onwere onye ọ duru ego na omero donation about the money about the hospital na o ji ege walụ the thing ka at least ọ yara inwe any person ga-abịa drag ya the hospital. Brano a na-ekwu ihe a ịmara na na-agwa ndị be anyị na Mathias bụ criminal adị ekwete na-agwa ndị be anyị na Mathias bụ onye ori ekperima nke adịrị abụọ. Mathias bụ ezigbote kuruku ọjọọ. I'm telling honest. Ifro ọgwa people that na even you made that na no ọjọọ ka any person bịa drag the hospital at least ko onwe power ihe bụ na o kwuru ka ọ na-eme ebe a ka ownership ka ọwụso in fact ọ bara into hospital business ka ọ bara mee. He wants to use Omenala Ezeaku as a tool to advertise his hospital business. Ọ bụrụ na ndị a na-acha atụ omenala mara ife ọfụma a na-ekwu okwu hospital na-ekwu okwu nke ha jụọ Mathias kedu afa eji wee pochete the land property. Mathias iderie
omenala onya iji afọ omenala wee mepe wee go the land because ọ bụ that na ijiri afọ omenala go the land dị otu a ị mara na no general no ife dị na omenala bie nwe no onwere onye ga ma Mathias anwụ today onwe onye ga-abịa sị n'onye anwụ no ya general but Mathias ji afịa jego ana jeke the land property ka ifu na n'afọ Mathias bie dị ebe a Mathias ji another name ọbịa o jere another name ọbịa nara ego na Facebook o je were n'alụ hospital instead of ịbịa official say that na alụ hospital si contribute ga were rụọ this hospital o were another alpha na nara ego na Facebook ọ bịa wee n'alụ hospital onye nwere criminal brain onye nwere criminal brain oche na anyị iwe ego Mathias nwere criminal brain if you use other means anata ego na ashanarị na that hospital ọ chọghị use hospital as a project wee nata ndị mmadụ ego other means na Igbo Land themselves charity foundation yes ndị mmadụ na-etizi ego ewere na hospital ahụ ka ọ ghara iwe echi niile because no criticize go ndị ụka sị na ndị ụka wụ ego onyinye na ego tit ndị mmadụ tụtalụ ka eji wee jelu hospital achọghọzi ka ha na-enjoy hospital ahụ free so ife ndị nwa ji eme nke ahụ ka ọ ghara iwe echi niile isi na iwo n'iso wee weta ego eji wee rụọ that hospital that's very sharp now. If our Igbo so we will use for every possible way to avoid the fire group but I am shit. Ndị buying today adịghịzi echiche ọkacha ndị asị na ndị na-asọ omenala ha dị enwero echiche ha na echiche ndị bụkara mba ofu ihe nya one way traffic kilam onwero ha na-echezi one way traffic enweozi conscience human conscience adịzọ n'ime human conscience enweozi atọ kedu otu mmadụ ga-eji otu a were aghụghọ na-achọ ka o jide efi ịmabatụrụ na o ji aghụghọ na-achọ ka o jide efi ihe mmadụ na-aghụghọ ka ọ chọọ iji wee jide efi Ogoloji aghụghọ na-achọ ka o jide efi andụ dị efi asefụ ma mechakwa ihe bụ jide dị efi Mathias ndị be anyị emene Mathias apụọ na I'm telling you Mathias apụgo na poverty turu aghụghọ somebody made a law hospital na ọ bụrụ afa omenala ọ na-ekwu okwu ọ na-acha atụ many ebe 2 years na 2 years or 3 years ọ na-acha omenala ọ bụrụ afa oji law hospital no were afịa jego ana were afịa mee everything dị n'ana were afịa lụọ hotel lụcha dị na-asị na ọ mepe na 1 month coming meji ya niile wuche afịa wa bịa na-agwada na ndị omenala ga na-akwụ ụgwọ for assurance maka their health maka ị na-akwụzi ụgwọ onwezie ihe ọdapụta ụtọ abịa bụrụ gị so if ahụ na-ekwu more like health insurance whereby you will be paying for ya ụdị ife a emebe ugwu onye due process advocate merụ o nwere ụgwọ ya akwụ wee register as a member of a due process advocate ka ọ ya wụ inwe court case ha ga represent ya so nyanwatiri nke in form of na ha ya ada akwụ ụgwọ medical health insurance ka ọ ya wụ ụbọchị ọ ya enwe ife ya emeghị
If you're at that hospital, they treat you without an ego. Roma. And do now, now. Oh, brother, Mathias Ezeaku today. My brother, na family with the property. Of course. Oh, because name would ever Mathias name. I mean, who Nazi Ndi Bani oh Obra na Mathias Ezeaku Mathias me program nyati program otu ebido life ka ngwa Mathias na even in Mathias we today bo from sick people kamati Mathias nwoti ino nwe obuna ndi banye ade echiche obuna ndi banye ade echiche mmonwa bụ mmadụ na-eche echiche echiche ka maazị Nnamdi Kanu chere wa people that na Tinubu ga-abụ president ma after onye na after ka onye alitu no Tinubu ga-aligo ebe a onye na-akpọ wise person onye ya ga-akpọ wise person ọ bụrụ ịbịa lie nri ije nye osi ide nkọ obi ebe a ihe bụ omume bụ mmadụ ibi otu a bịa chee echiche ije echiche ọfụma agwa ndị be anyị gwebata ya tie deti ka m gweghachi n'ife niile o nwere si from charges abịa ọ bụla ndị be anyị adịghị echiche na mụnwa bụ mmadụ na-eche echiche Igbo ewe n'iwe Ọgọchukwu Rafael gị na ọgọ nwanne m ọdụkwasị ka ọ na-ịma ha ife a na-eme ịmazi ife a na-eme ịgbawe mmadụ gbawe egbo ọnụ gbachaa egbo ọnụ mgbe olu na omume anyị chọrọ ka o gosi anyị how you can successfully run a hospital without people ide weta ego ojewolu nke ya zonye na health insurance ọwụ gọọmenti of America ya wepụta akwụọ ụgwọ onwe na-akwụ health insurance ka ọ ya wee nwe ife onye na ọgigbo do onye na-akwụ health insurance ya ahụ ọha ego kwuru ka eji wee treat ya even self hospital na rie again more because onye ahụ ọrịara ahụ onye ahụ arịara ahụ onye ahụ ya dakwụ health insurance o nwere onye ya rie echicha ndụ ayara ebute na hospital ahụ ebute because ọhụ onye jere Lagos njem ruo ebe ahụ ọrịa wee buru ebunata na mpọ so because na ọ na-akwụgono so you see they will be getting more. Don't gwa na ndị ọzọ bịa na ha ya akwụ ụgwọ na ndị ahụ ọdịa mba bịa na ha ya akwụ ụgwọ so can you tell me who is fooling who? Ndị na-egedu this man ntị ụbụrụ o metụrụ mkpọchi ka ọ nọ na ha ma ụma say for the sake of for the hatred ha nwere ebe ụka nọ ka ha ga-emezi onye ha ntị. Is it a matter of choosing from two evil, the one which is evil or the one the evil support your own point ABC apụta? Is that what it is? I thought he's just going to build a hospital that is free for every onye open and after that we contribute money onye na na-enye dia and then have enye special this thing ego ni ha na-ate na charity foundation ego ni na onye atụrụ into this building ha na so they should be able to come and enjoy the benefit without telling them to pay this insurance. Na ka anya anyị esi wee do na hospital etu a Maria da akwụ ụgwọ for special information na that hospital. Maria da akwụ mmadụ ụgwọ for special information. Etu a kịta mmadụ si wee nye m special information about what is happening inside Omenala Igbo Lagos branch. They were the right time. Not that good. Yeah. Send the album my video. Ụbọchị ha na-akpọtụ ụbọchị ha bịara ọgwụ na-agbachiri ha nwere okwu to the point that na ụbọchị ha sefa ha gbachiri ebe ha na-eme service ha na-aba ebidobụghị ebido ego esebe n'okwu ego esebe n'okwu azọra n'ego ka ngwa gị ka nwere opportunity a wee kọwara ndị be anyị about Mathias because he got that
ha mara ọfụma. Mathias iwọchi ya ebe 217 Mathias na-ekwu okwu maka Charity Foundation. Ọ na-demand for help. Ka Mathias na-ekwu okwu ọ gwagara na afụta Chineke na ego na-efolu. I watched it. Ọ sịghị afụta Chineke Mathias agwara gị na afụta Chineke no for mmadụ bekee n'anya. Ọ sịghị na afụta Chineke na ego money follow. Ọgwa people that na o repeatedly okwu a more than 3 times okwu ego na after Chineke na ego after Chineke na ego after Chineke na ego 3 times go o repeat here. That video nwa ine Mathias anya na the video ọ dị ka Mathias enwere empty land then. Onwe ha ọ kpọrọ the first year o goro first car ya na ọkwa okwuru ya kekwa na ụbọchị ọ bụla ụbọchị a. If Mathias na the video Mathias ọ dị ka onye nwere 1 plot of land then. Ọ bụ na Mathias ji ego Mathias ọ ga-eje India ije chọọ nya na India ije nọrọ India je họzụrụ. Ezugo ọ bụ na Mathias ji ego asị Mathias ọgarapụta otu a kwado na asị na ọ na-eje abroad ije je biri ebe ahụ je chụọ ego. Mba nụnụ na ebe ọ na-eje ebe anyị ije chọọ because eji my own wee nye example because ije na-ele anyị chede azụ gwa m otu live ichede azụ ma otu si live ichede azụ. Mathias ọ ga-eje onwe onye nwere ego na Nigeria gasị gị n'ọgara property jebiri n'obodo Igbo o nwere onye ya eme n'ụwa olesi ije live ichedewa azụ ije live ichedewa azụ. Eziokwu. Ọ bụ na mmadụ nwere mbuga otu ojekwu den otu ojekwu den why not na why ọjọọ jere abịa jebe obodo oyibo jebiri ebe a India jebiri ebe a na ebe a gachuo ego. Ndị be anyị adịghị eche echiche ọfụma ha dị eche echiche ọfụma ha dị eche ọbọkwa ndị be anyị niile ọbọkwa ndị be anyị niile gbọdụ ndị na-adịghị eche eche kịta dịzị ka aja ha dị eche echiche ọfụma. Mmadụ bi ụtọ ụtọ nọ na mmadụ buru gospel bịa na like okwu Chineke na mmanụ mmadụ n'ebe m belong na gospel ka m belong gospel ịma mbi otu ozugbo nje gị ntị ibi otu a mgbakọ gị wepụ gị buru ụzọ mgbakọ gị mwepụ gị mara ebe isi abịa. Ọ bụrụ na ngwụcha okwu ide ekwu with character na ha na bụ na ga together before mụ abịakwutere Igbo ịma mbi otu a maka na gospel bụ ihe mụnwa na like mbi otu a nje maka na ikwu okwu gospel nsobe gị ihe abịa otu a ịgbakọ ihe ịyọcha anya ịbalansị anya ịmara ka ọ dị nọma ka ọ dị nọma. Mathias nwere okwu omenala dị ozugbo nje
Bios one hanja ine ejiri otu anaga ofu atụrụ na cross main road. Igwe atụrụ esoro ya. Agaghị ma na trailer na abịa momuto na-abịa. Igwe atụrụ esoro ya na cross wa. Adịghị onye ọbụla mmanya ọfụma mmadụ wetara gị nri na-eri. Ịma ka nri a onye wetara m o nwere ihe otu enyi ya o just menye with free mind. Mmadụ bute n'ozugbo ndị ọ bụ ndị na-like eme aka iwe without ajụjụ eme aka iwe nri. Mathias ejigo ndị be anyị kpee ego meki ego. I'm telling honest. O jigo ndị be anyị kpee ego meki ego gwa ha na cheki ebe mmadụ mepee ọnụ o ji eli nri na-eli ede na-ekwu okwu omenala na-acha atụ na-ekwu okwu omenala na-acha atụ na nke a na ndị be anyị n'idiri ịbịa tugeda mee nke a ka anyị nwee ike imebe ka adịba dị mma. Mathias ewere afịa jego ana gocha na afịa were afịa wee lụọ dị hospital oje na ego bịa na ụlọ hospital na-agwa ha na ihe akwụkwọ bifo inwe assurance bifo inwe access to the hospital. Mmadụ bi otu a ịjụ onye kedu afọ onye dị na anwa Mathias kedu afa dị na the land property. Ije otu a mmadụ iji Ogigbo ị nwere ike round say up ewetana ihe m nwere ike ịgwa ndị be anyị na okwu Mathias adịgo leti Mathias emekigo ego with them. Egwu ọbụla Mathias kwụwa ha gbawazịa ọgwa ha kwụ ụgwọ onwe ihe gbasa anya ebe ahụ ịwetana akwụ ụgwọ ha because kedu ebe Mathias ga-ekwe wepụta ego na jee go ọgwụ bịasị za Mathias na-aga ọbịa mitie nwa ụmanụ ihe na-esiri ike ọbịa mụta ihe na-esiri ike otu ọbịa ọ na-eme ọgba kwejọ more than 30 minutes o mechakwa onye kwejọrọ owe 3,000 nye owe 3,000 naira nye 3,000 naira. Kedu ihe dị cheni ga-eme mgbe the woman my brother Chineke gbaa ya ume because he is very wise. Onye ọbụla na-eso gị na-adị amụta ihe n'aka gị ịmara na the person even onye Hausa ka mma. I'm telling you, onye ọbụla na-eso gị nwa na-adị amụta ihe n'aka gị ọ bụla na-eso ya this your page onukwa na-adị amụta ihe mara na my brother anwere anwa mmekọ ihe with that person because the person enwero understanding. Iwe bụ na just ebe mbụ ka Chineke gbaa ya ume the whole business ihe eme ka Chineke ne ọrụ anyị na-alụ wee gozie ihe niile na-eme n'ụwa n'aha Jizọs. Amen. Thank you very much, Ogigbo. Daalụ sir. Thank you. Daalụ sir. Thank you. Daalụ sir. Thank you. Yes. Now, their question I discuss Mathias, I na-akpọ Mathias. Ụna afugo ka ọ na-adụ. Ọkwa ụna afugo ka ọ na-adụ kịta. Ụna afugo ka ọ na-adụ. Nya wee move wena from ịkpọ ndị pastors and ndị church to now moving into business proper. Ebe a ka anyị jidere ya n'ọrụ now. Ebe ahụ ka anyị nwa si etu a wee jide n'ọrụ kịta wee pichide n'ana. When he is now moving away to go now and balance into imebezi business, this is when anyị nwa ya abata wee jide n'ọrụ.
ịghọtago oge ụnụ na-ama ndị pastọ ndị ụka ndị pastọ ndị ụka ụnụ amahụ kịta onye bedo akpụna Mathias abịaghị m ebe a idiskọs maka Mathias abịaghị m ebe a idiskọs maka Mathias onye ka ị bịara idiskọs can you discuss about ife ọjọọ without akpụ ekwensu afa can you discuss about ife ọjọọ without akpụ ekwensu n'onwe ya afa it's not possible you must have to call the originator of that ife ọjọọ. The originator of that ife ọjọọ ewuru n'isi unu niile kụrụ ịgba ma ndị efiru anyị n'obodo oyiwo mana onye nọ na mkpọ ewuru n'isi wee lụọ loka ịnọ n'obodo oyiwo mana onye nọ na mkpọ ewuru n'isi wee gwọla aja ịma mgbe eriri nkịta ịma mgbe eriri and even up till now mụ na ebe a ịmahụ na-erigo rie ma chenji nya erigo nye uchenji na alụkwa uchenji ahụ eji wee rigo tii na akpa femikwa ya na akpa. Thank God na ka nwee wise people nọ among Igbos because na ọ bụrụ na ndị do wise na ala Igbo na-akpuo ọ bụrụ na ndị do wise na ala Igbo na-akpuo wee hapụ ndị do ka ndị a na-adọwọ mma ka ha bịa mebisicha ala Igbo be anyị then it means na ebe ahụ nwere ike ọ ya dozie habitable for human beings to stay. ị na-ede insurance ị na-achọ ka abịakwụwa na ọhụ ụgwọ ka a na-akwụ. I am telling you ndị n'obodo oyibo sịrị na ha na-enjoy free medicals. Are you not paying for it? Are you not paying for it? You na-enjoy it free. I am asking you ngwa n'obodo oyibo sịrị na ịda ahịa ambulance abịa. Are you not paying for it? Is that not health insurance ị na-akwụ ka ị na-enjoy igwe? That is your money that you are enjoying. Is that what you people want to come and hide into? So Onusholo, imepe a hospital where you people can systematically sell the services to people systematically. Onye kwuru health insurance akwụkwọ hospital bill. Even say for hospital we even benefit more. When I keep paying, so that when I am sick, I will come there and get treatment. I may not even fall sick. I may not even fall sick I may not even come to that hospital. Only 1,000. Only 20 or 30. When you be at that hospital in 2 years, who is gaining? Who is gaining? Who is gaining? If I have an idea, a lot of women buy Nobudo, you will sell to him. If you think that a lot of people are involved in that whole hospital project, then you are lying. Yes. A lot of people do involved in that hospital project. It is a well-calculated business by a lot of women they do criminally minded. Or how you sell that idea to him. Do it like this so that it will look to people like they are not actually paying for that services. Why in the essence they are paying more. They are paying more. Do it free. It doesn't need to pay 1 naira. That is what you are telling us. They have been giving offering. Obose have a donation. They have been giving money to the foundation. They have been donating to you. This is time for them to enjoy. Can you teach the churches how to do it better? Teach the churches. The first opportunity, you can teach the pastors the right thing to do. Church have you use all those years to insurance your church and balance your church, even though that the balance is unbalanceable. The church is unbalanceable because you are even failing to master one before you go to another. So you are jack of all trades, master of none. Now you have now come to another place where you can teach them a big interview. Let me come go to yourself now. I have interview. Because onye nwelu link to that interview ahụ emerie ebe a na-ajụ emeka that hospital ọ na-atatọgheri ọnụ na-romance okwu na-eto okwu unyi olugo na omume onye ọwụrụ m egbuo m agụ nwa obere oge ọ ya taa awụghụ ka igosi anyị the right way
to do it. We will want to learn now from you the right way to do it. Yes. We want to learn from you the right way to do it. When you opened your church, you can see that your business. What put away go where on the church? You shop put air. Nande mother na say na ya de nyonyinye or na hama no ego no ji amu generator every Sunday no service no ego no na akwụ for that hall bra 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 Jena redeem Jena Zion ka agwa ego ne eji maintain even cable connections needed there ba Jeba ka agwa ego ne ana akwụ ndị na clean up that place every day Jeba ka agwa ego ne Jeba ka ha gwa ego ne eji ego ọkụ ichere ego bi onye nwe eco power distribution company jeba ka agwa ego na na bonu n'ọkụ ebe a jeba ka agwa ego ne services ha na spend na services every Sunday akara ụka ebe a or every single day eme program ebe a go there ka ịnụ ya ka ntị gba wulu ka ntị gba wulu Ọkpọkpọ sịrị n'ụbọchị aya akwa nne n'oyi eji ọnụ wee turisicha osisi niile dị ebe a olu ụbọchị aya akwa nne achọkata ọtụrụkpọkpọ chụrụkata ọtụrụkpọkpọ afụhe oge afụziri ọnwụ na otuto oturie n'ọnụ onwezi ife omere Mathias aghọkwana na ọtụrụkpọkpọ na nke ikpeazụ a mana ife m anyị ejisi n'ọwụ ọtụrụkpọkpọ ọnwụ na it is an intentional act, it is not unintentional act. This is not something or the ignorance of. This is something or the 100% aware of. But there must always be a way to get to somewhere. So he simply used other ways. He simply gathered our uninformed brothers and sisters, work on their gullibility, who should even know better. Work on their gullibility to get to where they are going. They have been talking about nationwide protest. Ndị filuru na ha like Ndi Igbo n'anya ndị filuru na ha like Ndi Igbo na ha Africa Ndi Igbo n'anya. Have you ever heard any of them say anything about nationwide protest? Yes. Even if you cannot protest against the federal government, use that opportunity to protest against your state government. Use that opportunity. Yes. One night nwoke na-azọ chairman Nango Bala said something very important. He said, okay, he said, and I quote, now he was talking about local government autonomy. He got to go that the local government is supposed to be autonomous. You may go and supposed to that to your local government. Now, every single thing on that video was you. But I am concerned about the time. If in as much as Anamu believe that it's better late than never. It's better late than never. I made that video more than 4 or 5 months ago. Go to my page. You will see Ubosi make the video. When Anambra State, is it not time we will rise up and hold our state government accountable to conduct a local government election? Local government need the autonomous. So need this caretaker committee and the governors in it. Where would you may go the money is supposed to be coming direct to the local government. The local government chairman, but I will say committee chairman, and also be government, state governor, and area gundos on it. You gotta go. Now, can't we use this opportunity, even if we cannot protest at the national level? Let us use this opportunity of nationwide protest to protest in our individual states and local government. Yes. We buy any single good road on Newi, yet Newi is the Japan of Africa. Government they live to a lot of money from Newi, yet they cannot provide road on Newi because na have you London Newi will go. So on obia on an collect allocation. I will see go guys to a business. You see. So
Why can't they use this energy now? How they use Uwelacho Adeboye Noilonwe, who has never collected oil money to go and build any road? Why can't you people use it now to sensitize our people? Sensitize our people. Yes. Sensitize our people. Can you people use it to educate our people and tell them the importance of conducting a local government election in our various states? Let us use it to demonstrate and demand for local government autonomy. Let them conduct local government election. To the grassroots. Local government, if I don't know, the last chairman, not local government, if I'm not mistaken, should be Honorable Amobi, if I'm not mistaken. Blessed on God's dialogue, it should be Honorable Amobi, if I'm not mistaken. Yes, after Shikwendo, caretaker committee. Why can't you use this opportunity in Japan and Yampona Facebook? These are individuals who have done things individually to assist people without government support. The same thing, Hamil, is what you are doing now. You want to do now, and you want us to start praising and clapping for you. Ekugolunde buguzo webo sahaka ayejibe biakrogaka moso owolu for your personal gain. Ngizi iji ngunangu webute ngiji ngunangu webute kecho kambia kobaragaka as what as who kam meji we na akrogaka no that hospital you chair kai wolugo diet maka we will have to compare. You are good in comparison, so we will compare. You will see what it means to be comparing something. Yes, actually, he who lives in glass house don't throw stone. Onye binu no book glass ada tuiche. Ibrinu no big book glass we na tuiche. Emo na iche nwere ike 100 we land na nke. It's as good as that. It is as good as that, and you cannot change it. So I am giving you people example. Why can't these our brothers organize? Go to Twitter. You know that Twitter. If we be you to the that things that really has to bother, things that are bothering on the insecurity, on the bad economy of Nigeria. Yes. You know na Facebook. I say, oh no, church. You make church on a street here. Omego ka street here wilo. Omego ka street here wonko. Omego ka street here wilo. Omego ka street here wonko. When you constructively engage the government, you will get that result in a shop. So this is the time for Mathias and his people to rise up and educate our people on the need to constructively engage in politics in their local level. In their local level. If we cannot demonstrate the national level, let us demonstrate in our individual places. We can do that. Yes. And they may protest online. The same way online, they protest about church. Because that is protest to me. Why can't you people turn that protest into another thing? Instead of indirectly and ignorantly endorsing another man's personal business, which is what you people are doing. You are indirectly endorsing another man's personal and private business. That is what you people are doing. You are making him richer. That is what you people are making him. In case he no no in obodo you but that beyond obodo he no ne. In obodo you but that beyond obodo he no ne. Why can't you people use this opportunity to enlighten our people? Teach our people to participate in politics. Our people do like Abagomono na Zambia muanya an average only to 10 years na Zambia mu iwu obodo. Okay, good na emeri fi man of iwu obodo. Government may pen ifo ha na elo shedding nke enwere kita every day dey na different pages. Chirufi Atayari bata Facebook Live to talk on national issues, engaging government. Chilatukuta
Go and mention their names. All the people, political activists, non Zambia, pages here, like this. They're interested in national issues, in what is happening, national affairs. But so many of these people get us on a church, draw 1, 2, or 3 things to contend in the last national budget. Hamahe, yes, they buy way back na eke ego mo na unwe. Onwere ife ma. E got go. Yeah? Onwere ebe ma. Yeah? Onwere ife ma. Can you tell me the first, second, and third thing to contained in our last national budget? Emaho. Ego ne ka budget for education. Emaho. Ego ne ka budget for security. Emaho. Ego ne on a recurrent expenditure. Emaho. You don't even know what is happening in your country. How do you want the country to be better? Enlighten our people. They can American energy we do so much interested in the national debate and so many things surrounding this election. You don't want to teach our people how to be informed in what is happening here. Our people don't care. When you talk about politics, all politics in the all government in the or more they can only contribute their quota as individual, which is not limited to you. You can also contribute your own quota to the development of Bai. It is not limited to them alone. Yes, it is not limited to them alone. Today, do so much interest. Local government caretaker committee. Since when? Local government autonomy. Local government is supposed to do autonomous, but they keep sharing your money. And you keep legitimize your sin. Casin word official, you will commit away with impunity. Because only made the moment they should keep you put JB I buy hospital and you be. Yes. Ogwansi chegalia, onye na agbobu chegalia, onye na kunsi chegalia, ogbobu chegalia. The moment you know legwa hozbo, okwa unobi say, "Hi, onye ofuru mo, odugo mugo onye anagwa." Una choro sie, unu choro ke legitimize ya sin. Eh? Onye na-agwa onye ule ga-anwụrịrị, onye na-agwa enyi ule ga-anwụrịrị. Esi, ai, ndị ọfụrụ m n'abalị. Kedu ife mmiri this guy na-eme every day ọpụta ebe abịa na-enye m nsogbu? Ọ bụrụ ife aha na-ekwu uwe ife na-enye m nsogbu, not the substance of that word ife na-enye m nsogbu. Ọnwụ nọ noise ya speaker ahụ na-eme na-enye m nsogbu. Jee na Ọnịcha gwa ndị niile na-ele ọgwụ Igwedo, gwa ha gbanyụsịa ife aha. Ọkọtị ọ na-akọ ka ọgụnụ oke ọ na-enye nsogbu oke ebe o je na anọbe jee kọntrolu ndị ahụ gwa agbanyesịa spika ya ndị na-ele egwu na-eme ha akpọkọ spika n'elu moto jee gwa ha agbanyesịa spika ha na ọnwụ nọ noise pollution ife na-enye nsogbu ịbịabe ndị ọcha a na-ele ọgwụ Dr. Enwafọ a na-ele na Amerịka ebe ahụ nọ na street oke ebe ụjọ nọ na-enye nsogbu inubene na Amerịka ebe ahụ nọ onye na-ele egwu ọkpọ ibe na egwu na street na Amerịka ebe ahụ nọ na-ele egwu na-akpagharị sọsọ okwuchukwu a na-ekwu na spika sọsọ ewu ife ịfụrụ egwu ajọ afịa niile na egwu perikoma niile a na-akpọ n'Ọnịcha na-akpọ ya n'ime afịa niile na-akpọ ya ma n'ogbe onye baba shop nọ n'azụ begu na-eme ọgba ihe ụnụ oriri na nkwari niile nọ na nkọbelu na-eme akpọ live band etu a ọ na-apịa ịnọrụbegu na-adansị tupu egwu ife niile ahụ na-eme n'obodo oyibo ife niile ahụ na-eme n'obodo oyibo sọsọ okwuchukwu ka ọ ya wee tii ha ya ọtabaghị arụ na ntị ịmalụ na when you come to civilized countries a na-akpọ egwu ajọ ọfịa na ilo be ndị ọcha nebụwa ya akpọnye egwu ị narị ya nwe from be ndị ọcha nebụwa onye nwere ike ịkpọnye egwu na flat ya n'ụsaịdị ya ị nọ na ya ogo flat na-anụ ịfụ ha na unu nwere problem ọ na ịfụ ha na unu nwere problem ọ bụ ezinụlọ be ndebe Okonkwo
na-ekwupụta maka ọnwụ na akwamozu ezinna ha ezinne ha wo ọga nke akwamozu ya bịa na abalị 11 n'ọnwa Jun. Ha na-ayọ ikwu na ibe enyi amara m ụzọ enyi ikwu na ibe amara m mmadụ niile ka ha bịa nọnyere ha. Ọ bụ ezigbo nwa nwoke bụ Okeke Okafọ onye tinyere aka n'ọkwa n'afọ ezinụlọ nke n'ọnụ ụtụtụ mgbe ị na-alahụ ụra nche na kpọrie polisi. A na-eme na Europe ebe ị nọ, a na-eme na Europe ebe ị nọ, mana nke ahụ na-amụkwa kịta. Ọ bụrụ na chegharịa, ha sị gị chegharịa na mpụ ahụ ị na-eme akara igo ịmanie ịbaba mba ifro na no backward together Africa. Can you concentrate more in national issues? If you cannot, in fact, I want you people to encourage our youth to join more in active politics. We will get more. I want all this energy wasted. Yeah? Can you engage invest this much energy? Let us have more of political activists than religious activists. Let us have more of political activists than religious activists. You being an activist in the religious matter, what are you going to gain? What are you going to gain? What are you going to gain? You cannot gain anything. Politics when you put a development. All politics bulu teaching hospital. Bunaye akamiri we mepe massively. Kita jepa about 5 years ago. About 5 years ago, Ndaka million here will bear me witness to this. You cannot even buy a plot of land 1 million Nakamiri. But today, a plot of land in Nakamiri is selling for 18 million, 20 million, 23 million, 25 million. And people are buying and they are building. Yes. Now, Ndakamiri Mudina, Agwaha, Eba Keta Teaching Hospital, Agwaha Nemeriki Elwo, because of that same teaching hospital. Alulu Yilosi Okpu is a bus stop. Gani Mokpu is Zai. Lieutenant Abose, no? Lieutenant Miri, Tiwanunke Miri, Lieutenant Junction Jebel Bekesem, Tiwanunka, Lolo Hanchani, the Cherry Hanchani, now but an Akamiri. Law Nkesi side the Beko Sharis, Pota, Gafe, Miria, Ga police station, no CC Martins, Bangobe, Suza, Ga Ezumudin, cross side the court. If we lonely now, Lolo, just because of that teaching hospital there. Now I can drive from my house to that teaching hospital without Ega Nanaja. That is development. Bushila, thank you very much. Professor TV is the question one. Thank you very much. Agobandi is the leader. Thank you very much. Dalo, Kensire Meka Dalo. You gotta go. If we that development, that thing will yet all politics can make it dolu where if I have federal hospital call a bugide Buddha Akamiri. The same politics cage where Bugido University Teaching Hospital, yeah, Nkoma Buddha yo coffee otolo, Abapo coffee otolo no ya no katachila and echo webo problem. Let 10 million or 15 million. Onya ho yepe. Or Leria 8 million on Kate. Oyekwe. Mgbe Obiego na China na alune, Abu Obiego na ihu gate yahu ye mecha, wulu a frequent road yahu every minute, mother na abwe, Obiego yekwe. Mana today, hardly ki ya de joke, it will a frequent to Okofia. There is no single day Iyagi who get to Diego. Mobile geketa, it will express it. In fact, I don't want to face one now. Attire express sini hube kene drishu gafe na ta yarand about our orando shrie bagogido we guy who school now nke back gate ye mobile oge alo nke back gate ye because ije na back gate ya fifa na alo eba ya si okolo no na akọ nyanyampo na ife nwehisi. Let us have more youth in active politics. We must make a difference. Ono na agbajisi obodo oyiwo nọ ebe ahụ na asọmdoka ndo ọchịchị a na-eke ego mụ na na-eri nke ahụ ego mụ na ego na-abịa na redeem
It's not your money. You can't even control people who are bringing that money. Ego na abia na Zion. It's not your money. You can't control people bringing that money. Ego na abia na nke Mathias Ezeaku. It's not my money or your money. You can't control people bringing that money too. That is why no matter into a sound ka broken record. Yeah? Yeah? No matter how would your sound ka broken record, people are still putting money upon. That is to show you that we all have control over the government. It is only the government that is responsible for money because no money would vote to be. All money will vote to be. You got to go. Encourage our people. Make our people do enlightened. That go go. They know that Nigeria get go used to. Or if it is not about the youth of Nigeria neglecting important national issues, only to be delving their hands into unnecessary things. Every day, very dark man and half your, very dark man and half your Bobrisky and Ewu, Bobrisky ada Hewu, Obikubana and Ewu, Obikubana Adewu, onye agba onye eme nka ife niile ha na-ewu ndị agadi nwoke suppose to gain retirement fukelana na ego for their 50th generation to come. Yes. Biana Zambia, an average Zambia agricultural benefit or supposed to be na government. Oge ji akọ nigo efo ha ncha niile ha bagharịba na constituency ha ka ha mata ife ha ruru ha. All my requirement ha eji wee access constituency development fund. Even onye nwa na ifuru do ha God, he knows a lot about their national about their politics. A lot. I have a national budget. Ije na bar niile, je na shop niile, je n'ụlọ niile, onye ọna to glue to the television. The next day, if you comment ha niile, oge anyị debate about national budget ya na National Assembly. Ije na shop ọna, onye ọna nọ. When last ka you watch the broadcast Tinubu, you are not even interested to watch it. Official page Tinubu, President of Nigeria. How many million followers? You are not interested. How are you going to know and criticize him directly if you are not engaging na page engaging na Zion prayer movement and go on when you make shakes and balances when you should go to the Zion prayer movement is meant for people who share the same ideology with Evangelist Kobe. It is not your business. There is no change you can effect there. Highest it is here nonsense. Ebi meru power for my own page Kobe. Page Governor Soludo. Onye weekly briefing ye. Mo one policy actually implement. Ye criticize me. If when there's some discourse about political affairs, and I do mothers will do so much enlightened in what is happening. They can have some part of their national budget highlight. I need discourse here everywhere. Mr. Eric, how do you see this one? Look at what is happening. Careful. They engage more in politics and don't yet what you will do very difficult. Who was an anti-corruption hire invited a member of parliament. Engaging. Nekuja too difficult. Any single thing he may peril. So also a minister Jena company on your whereby now a be a briefcase. Oh, Bodo Bugagide, we only say, come on, family. Yes, Bugagide, we informant everywhere. May it very difficult for political office holders to issue or email so many things. Go on Facebook. If you don't believe in Bible, are you going to force me not to believe in Bible? You can't force me. But the same interest. And the one especially we can all be involved in making it better. And if I nonsense. Suppose to read that enlightening the by on how to either actual also how you encourage our youth to take over the affairs of this country. Every day. Analyze the species Tinubu the way Unusia analyzing the boy. She species Tinubu Tunusia she and Koye Depo. Criticize Yano.
affairs of Tinubu Etunusi Emenke Ebukobi. Ebukobi is a human being like you. He's not even any government official. Only personal things here for people who share his ideology. Yeah. For that, I say on hand make checks and balances is useless. Of benefit to who? Is it your money? Benefit to who? They are sharing your money in millions and billions in other Facebook. Now, Bamba, FIFA, Masaho, you are becoming a religious and cultural activist. Instead of a political analyst or I'm telling you, we are losing it. We are losing it. In case if people don't know, we are losing it fast. Obosi election. Heje na polling stations. Chenakole goti koina. Nakole goti na banaba. Ilu eba he na 5,000 inaba. Ebuta na Facebook ebe shugari onye pastor. O pastor gwa je na lego. O pastor gwa oketa aguje na lego. O bro pastor gwa je na lego. Ije na lego we je nwuru nkwu. Inaluzi ego iwepuzi uche na nwozi ife gbasara ife ọnwụ na na-emesi ebe a ọgbasahụ a na-eje na ana ọgbasahụ a na-eme n'elu na-eme na ana. It's none of your business. Ọ na-asị na ọhọdụ anyị na-eme onwe anyị ụnụ sị na ọ bụla anyị na-emedo onwe anyị. Okay o eji Zambia wee mmalụ an average Zambia ma nke ha etu a ma benefit due to him or her as a student from primary school to university level. If we be a push for buzzer because now I'm that buzzer to do to them. You don't even know your right as a Nigerian. You don't even know your right as a Nigerian. Now you being able to go to an advanced country. Suppose you know engage constructively. Or pass in onye go on America we're much right, go on UK we're much right to say as much as you want to say. After all, for the moon. So why can't you use that opportunity to contribute positively for the sake of your family now in this part of the country? Does it include the whole of your extended family and friends? To include yeah? Use your page and speak to power. Knowing fully well a country where goes well that they cannot come to you. Yeah? Engage. Let us engage in politics. If you cannot do it at the national level, and every state allocation, the whole House of Rep members, House of Assembly members, senators, if you cannot hold the president, let us hold these people. I do sure now that particular one and utilize your format. A single, you can drive from Newi to Oka. When he keeps speeding, 10 minutes, Weber break. If you drive every 2 minutes, every 3 minutes, you must mash break. If you drive every 5 minutes to 10 minutes, you must mash break. Another concern with all these things, you are gradually getting comfortable with almost nothing. You have gotten comfortable to managing. Managing has become part of your calling. That we now get used to things. Zambia can never get used to load shedding and make it. Hey, I know load shedding. Hey, if you have a government, government is oh yeah, Ogenke President Lungu, Lungu Ife, Okubido Doapa State. They can manage, they don't want to manage it. For as long as you are telling them no, the switch of the board, if we've been the government in the election, during the President Lungu, I know not a year to a Akebata, and they change the yellow bob in the energy saver. Government whooped and they go away, the remaining electricity, how will Hana conserve here, or that upon consume more. Government go far. Yeah? When last can government be fumigating your area and your environment? That is even the cheapest thing. Mosquito and almost all these airborne and waterborne diseases. How long, Emana, government in the world to go treat your water line or treat your milli
Ifuna a treat ye mmiri na bata even na your house. 80 to 90% of mmiri na gwana lusaka government water. A treat ye the water line, treat ye una to no concern in all that. Even the most commonest thing here, water from government, you are not interested. You are not interested because you are more interested in getting rid of that book of moral, which is Bible. Yes, you want to get comfortable in sin. Yeah, that is why you back your attention needed. Back and need to focus. You want to get comfortable with sin. Obronya, actually, do so comfortable with sin. Yeah. Is it not so? It's high time. It's high time we wake up. I want you people to use this enough muscle they use. The same way you see. Use it positively. Use it positively. Yes. Look at what the youth of Nigeria were able to do with social media during the campaign of P2B. Look at how much we were able to push. In as much as na P2B win. But a lot of people here we buru Hamuma na Nigeria, National Assembly, State House of Assembly. They went there because of that effort. Why are you people wasting that much effort in irrelevant things? Your greatest enemy in Nigeria today should be these political leaders. Or how suppose they will the greatest nightmare in Alahola, in Echeha, in Alahola, in Echeha. How can you engage them? Kerifa Gemenda. In Orona Kauko, build factory. Egon Kegu, in a tufu. Egon Kegu, in a tufu. In a mepatan in a wapet etiaja. A patijana Rafuyaraf. Yeah? A patijana Rafuyaraf, Patanka, you will read your banana and Apple Junction. Imona na nega hiji wejo balana ni wori ego factory no ye benefiting man ngwaje lo pure water factory employer sondo mun na yo dia yes already churches to nandemelu the highest payroll. Yes, so you should be concerned in a way you can contribute positively. You can also contribute, stand saying your contribution and be telling people what to do. Yes, that is it. Or carry it well. Yeah. Na advice women na ye. Either need if you just block it because no ignore the very critical part. Able suppose read the book na bagare. Una na bagare ni fe we hisi. Yeah. Among me fe na the by you. If you people continue like this, Oboda Agadum Mabo, and it's better you people get to understand that. If you continue like this, Oboda Agadum Mabo, and another Mawulu Benze, no chase shadow, Ndi Sochishia, and Adalego Monago, will straw Nami. Imagine if any no na day to go business, no Governor Soludo, or no na day. Imagine living in look at Nnewi Benamo Emako revenue egone Anambra State government in a weapon and Nnewi. Emako revenue egone Anambra State government in a weapon and Nnewi. When you find around and Nnewi, nothing. When you find around and Nnewi, Adalu business Igbo. Now don't say make sure how many of you use to go this energy they use to run the church. When you launch a campaign against if Ibeto cement, yeah, we go today. If I have funded by ya, baby, Peremense, Nife Batali Ibeto cement, Juelo de Wall, Ibeto Jukone, na import cement, Ibeto Jukwene Benka, and so what? Is it a coincidence to you that na umuna indeno from banking sectors na frustrate her? Umuna indeno into cement if I frustrate her. Look at if I know back soon na one night na Igbo so the way no lose boy a day kete go ila a frustrate ye but Ndi Igbo buy na say oji the federal government to go shouldn't to be happy no o tare go federal government ya wo na buy worry
bịa develop somewhere. Are you not supposed to be happy? Ndị Hausa na-ekpokọrọ ego ahụ ekpo n'ebe ha, ọha ka mma iwolu the money. Ọha ka mma iwolu the money. Maka iwash isi ndị mmadụ na ada very easy. Awash ya n'oso na the highest person ji ụgwọ. O ji ụgwọ. O ji nne na nna ha ụgwọ. O nwere onye ụmụnna ha o ji ụgwọ. Ọ bụrụ na onwe onye ụmụnna ha o ji ụgwọ, onwe onye ụmụnna m o ji ụgwọ. Kelee onye o jizi ụgwọ. Ọgaranya ahụ ị na-ekwu na o ji ụgwọ. Ị gbatacha n'ụgwọ ndị mmadụ jiri ihe eji wee jije gbara ọgaranya ụgwọ. Ọngọ ya gbara ọgaranya ụgwọ. Let's say na Ifeanyi Uba ji Kọsharis ụgwọ eziokwu. Ya aka Kọsharis wee gbata ụgwọ. You should be demanding justice for yourself and not justice for Kọsharis. Kọsharis o take ye ije na international court wee je nweta justice. He has money to go there. So if he has not gone there and he has not done much about it, means na ha bụ ife ha mere. Ha bụ ife ha mere. All big man talk to big man. And where two big men are fighting, if you don't take careful, you will obey on your device. Etu aka ndị yutu Igbo yisi amegharị na amegharị ebe nwe isi na akọsọ problem everywhere. Yeah, ebuto onye Igbo asị na factory Ifeanyi Uba. Look at you, a company that employed more than trucks here alone to over 600 and something drivers. Free station, yes, scattered nationwide. How many workers there? Jena na deploy don't ebeni. Even currently, Jena shipping side there. If I buy a bonded terminal, shipping if I get an ebo with farm. Jeba na container na bateba every day. A mom has the bone clear container na bateba. Jena shipyard here na China. A mom has the bone no na shipyard here na China. Ne coordinate shipping from China and from all over the world. A mama do. These are men we should be protecting. These are men we should be protecting. Yes. My drivers you only today been at their personal houses built by him. My workers you only no na newi oji aka ha jelu ọrụ unu. My mmadụ one una anọrụ ife niile Igbo ji wee ebube and they disappear and ashu ebuka obi. And ashu ebuka obi. And just like Libya, Ndosha could not get to Gaddafi without using Libyans. Ndosha enweghị ike inweta Gaddafi n'ụwa. No one on the Libya cage when with that. That politics is still happening in Africa today. And it is happening more in Igbo Land. Why must they always use you to get to your own? Why? Why must you always make yourself an instrument available for them to use you to get through to your own? Or the mark. Is it good? Yeah? It's not good. Sometimes Ndi Igbo meshinata onwe ha, meshinata na onwe, meshinata na onwe, meshinata na onwe, meshinata. It is getting too much. It is getting out of hand. Mmadụ pụta ọkwụrụ Ifeanyi Uba lụrụ stadium, mepe football club to help our people. Ego neko nweta na football club. It is him who invested. Government, Anambra State government, for one day did not want to assist in that vision. If that vision has died today, is it as a result of Ifeanyi Uba's failure? Is it as a result of Ifeanyi Uba's failure? That is his own way of trying. So many times, what finance go umoko eje Brazil, eje Benin, eje Wapor, Mandela Wapor. He tried. He had that vision. Did the government help to assist in that vision? After that vision materialized, the answer is no. Oh no, Bendosha, Konye doke Ifeanyi Uba conceived with that idea. I know whatever government in Merikime. Open no Bendosha ko Umazi Igbo na-enwe the idea Umazi Igbo na-enwe ba ya. Ndi Igbo dey egwu. Ndi Igbo dey egwu. Owo na yi we supporting government. Owo na yi we supportive government. N'obodo anyị nọ na. Obodo aka aka mma 100 times carry America. Yeah? Our individuals. Our Ndi Igbo in individual capacity are doing things that government in a Mebendocha. They say no one government in our people as a half backing. But guess what? The moment you want to talk about Ifeanyi Uba Stadium or anything Ifeanyi Uba, they will for the fella him. But I'm on a forefront. It's a noble madness. If it is not madness, tell me what it is.
Eh? So si ife unu ya da show ka unu wotu ife unu ji wede ebube. So si ife ife unu ji obodo una no na Igbo ife ha jide ebube ka ha ya da show ka ha wopu. Ije no Orifite ndị Orifite na ade mekofo ka ha dowuo. Ije no Orifite ndị Orifite na ade mekofo ka ha dowuo. Ife unu jide ebube. Ife unu jide ebube. Eh? Ife unu jide ebube. Ụfọdụ ewepụta jealousy. Recruit people till ime their own personal interest and jealousy to bring a man down. You can't even ask questions where necessary. You can't ask questions where necessary. Yeah. Look at politics. Also now ife ndị Igbo expert na local politics nkanka local politics etake Igbo mo na everywhere. It hasn't taken us anywhere. It hasn't taken us anywhere. Yeah? It hasn't taken us anywhere. Oburu no take guy anywhere. Obodo to can Nnewi or supposedly they work with a material like Ifanyoba. He may have his lapses here and there, just like me and you. But that does not change the fact that Ifanyoba is a material. Then they will suppose to read that Anambra State in general. Suppose to Ijifanyoba with the yes, I suppose to Ijifanyoba with the bube. I'm a me full melon football with a great epotena Juajo. Football Ifanyoba FC. Kelum can go on mepe da no keke FC. Mepe no keke FC. Yeah. Mepu no Konko FC. Name every December be ha jesi, be ha boot. Wotaro ego, debe asefa, umuna ball. Onye win, onya blue. Mepe go there. Mepe ni bohe every day. Pota, can I be fine about FC? No? You may go na pump on that club. A patagin no waga. A patago quarter of ego ne an individual pump into a fanoba. Ya patani go to Mpulo. Ya patani uche 500, uche $5,000 stadium. Ya patangwe. Yeah? Also, that rubbish onye nke ụlọ ife ndị Igbo pasịrị. Look at Ebuka Obi ndị Yoruba ji na anya na Lagos. Look at evangelist Ebuka Obi. Material niile ndị Igbo supposed iji eme ọnụ. Nya ka ekwensu ya bịa manipulate unu, turn unu against your own people. Yeah? Nya ka ekwensu ya bịa go na manipulate unu. The worst part is that you can't even go after politicians no na Igbo to hold them accountable. You cannot do that. All those politicians in the National Assembly, they are getting away with what they are doing, making money, investing a lot of money in the future of their children and themselves. In individual businessmen who has excelled in their area of business. Governor of Anambra State. People started saying all manner of things. This is a man who has achieved a lot in America. American government, American government, Dr. Cosmas Madoka, Penn Institute, here we go award in America. American government, na acknowledge such kind of people.